Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Tata bụ ụka mmiri Chukwu nke onye nwe anyị, afọ nke 3 n'afọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ niile, ndị ọbịa niile si ebe dị iche iche n'akụkụ ụwa niile esonyela anyị na aja Maasị dị asọ tata. Na aja Maasị dị asọ tata, anyị na-ehunye aja Maasị a inye Chineke ekene ma na-ayọkwa nchekwa ya na ka ọ gbatịpụ aka o ji agwọ ọya n'isi Anthony Ikebụdụ, onye yọrọ ka anyị cheta ya na aja Maasị a achọrọ ka a kpọọ afọ ya. Ọ bụkwazị aja Maasị inye Chineke ekene na ịyọ ngọzi Chineke na nchekwaba ya n'isi Fidelis Ọnwụbụya na ezinụlọ ya. Ọ bụ Fidelis na Ekene Ọnwụbụya na ezinụlọ ya yọrọ ka anyị cheta ha na aja Maasị dị asọ tata. Ọ bụkwazị Maasị inye Chineke ekene na ịyọ nchekwa Chineke n'isi Fidelis Ọnwụbụya, bụ onye na-echeta mgbe nne ji wee mụọ anya. Ọ bụ Ekene na Chigoziem Ọnwụbụya yọrọ ka anyị cheta ya na aja Maasị a. Ọ bụkwazị Maasị ịyọ nchekwa Chineke na odudu ya n'isi ụmụaka niile n'ụwa niile, yana n'isi ụmụ nke ha, na icheta mkpụrụ obi nwa ha nwaanyị onye nke nwụrụ anwụ bụ Cynthia Nkiru Anụnwa Ọrakpụ. Ọ bụ ndị Igwe Lennox na Ngozi Anụnwa yọrọ ka anyị cheta ha na aja Maasị a. Ọ bụkwazị Maasị inye Chineke ekene na ịyọ nchekwa Chineke n'isi Dorothy Akpamgbọ, bụ onye na-echeta mgbe nne ji wee mụọ ya. Ọ bụ Francis na Dorothy Akpamgbọ na ezinụlọ ha yọrọ ka anyị cheta ya na aja Maasị a. Ọ bụkwazị Maasị inye Chineke ekene na ịyọ nchekwa Chineke n'isi Nna Emeka Chinomso Onyinyechi Nwiwu, bụ ndị na-echeta mgbe nne ji wee mụọ ha. Ọ na-ayọkwazị ka Chineke na-eche ma na-edu ha ụbọchị ndụ ha niile. Ọ bụ ezinụlọ Nwiwu yọrọ ka anyị cheta ha na aja Maasị a. Ọ bụkwazị Maasị inye Chineke ekene na ịyọ nchekwa Chineke n'isi Anthony na Emma Ikebụdụ, bụ ndị na-echeta mgbe ha ji bili dịka di na nwunye. Ọ bụ Bọni Ezechukwu na ezinụlọ ya yọrọ ka anyị cheta ha na aja Maasị a. N'aka nke ọzọ, anyị na-ehunyekwazị aja Maasị dị asọ tata maka ezumike mkpụrụ obi Basil Ezechukwu, Nestor Ebo, na ihe ndị ọzọ ezinụlọ Ezechukwu bụ n'obi. Ọ bụ Bọni na Uju Ezechukwu na ezinụlọ ha yọrọ ka anyị cheta ha na aja Maasị a. Ọ bụkwazị Maasị anyị na-ehunye maka ezumike mkpụrụ obi Fada Emmanuel Anụlụnkọ, bụ onye nwụrụ anwụ. Ọ bụ Emma na Anthony Ikebụdụ na ezinụlọ ha yọrọ ka anyị cheta ya na aja Maasị a. Anyị na-ehunyekwazị aja Maasị dị asọ tata maka ezumike mkpụrụ obi Valentine Izuchukwu Chuke, bụ onye nwụrụ anwụ. Ọ bụ Osi na Edith Chuke yọrọ ka anyị cheta ya na aja Maasị a. N'otu aka afọ, anyị na-echetakwazị na Maasị dị asọ nke a bụ ezumike mkpụrụ obi Stella Ọ ga-adị mma Des Ọgụgụa, bụ onye nwụrụ anwụ. Ọ bụ Antonia Des Ọgụgụa Ọfọha na ezinụlọ ya yọrọ ka anyị cheta ya na aja Maasị a. Ọ bụkwazị Maasị anyị na-ehunye maka ezumike mkpụrụ obi Grace Ugomma Odibo, bụ onye nwụrụ anwụ. Ọ bụ Tony na Calista Odibo bụ ndị na-ayọ ka anyị cheta ya na aja Maasị a.
anyị na-ehụnyekwazi aja masị dị asọ tata maka ezumike mkpụrụ obi Jeremaya Ike bụ onye nwụrụ anwụ. Ọ bụ Chika Nwobu nwa ya nwaanyị yọrọ ka anyị cheta ya na aja masị. Ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ anyị na-echeta na aja masị dị asọ tata na mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga. Anyị na-echetakwazịrị ndị parish anyị niile ka anyị kaba arụ isonye usoro Archdiocese nyere anyị, sonyekwuazịrị n'usoro nke CDC maka ichekwaba ahụike onye ọbụla. Mgbe niile anyị nọ n'ụlọ ụka ka onye ọbụla kaba arụ hapụ mask ya ọnụ, nyekwa n'efe ma onye nọ ya n'akụkụ, kacha ọ bụrụ onye si n'ezinụlọ ọzọ. Onye isi nchụaja anyị na aja masị dị asọ tata bụ ụkọchukwu Ambrose Udoji. Kịta ka anyị were nchekwube na okwukwe tinyekọta ọnụ n'ukwe soro ndị kwaya wee bido aja masị dị asọ n'ụbọchị nke tata. Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Iji kwado onwe anyị ọfụma maka emume nke Eucharistia n'ụwa, ka anyị nyochie na akọ na uche anyị ebe anyị si mejọọ Chineke ka anyị yọọ mgbaghara. Ekwupụta m gwa Chineke ji ike niile. Site n'echiche na okwu n'omume na site n'ịrapụ ezi omume kwesịrị na m ga-eme site na mmehie m, site na mmehie m, site na mmeso m nke kasị ukwuu. Nye ka m ji ayọ Maria dị ngọzi, Virgin ọkwụ na ndị mmụọ ọma
na ndị nsọ niile na unu ụmụnna m kunu yọbalụ m ose bụrụ ụwa Chukwu anyị ayịyọ ka Chineke ji ike niile meela anyị ebere gbaghara anyị njọ anyị duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kacha enu n'ụwa, udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Anyị etoo gị, anyị ekwupụta ọrụ ọma gị, anyị esekpuelu gị, anyị edo gị ebube, anyị ekene gị n'ihi nnukwu ebube gị, osebụlụ ụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu nna ji ike niile, onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, di nwe anyị bụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna, onye na-ekpochapụ njọ nke ụwa, meela anyị ebere. Onye na-ekpochapụ njọ nke ụwa, nara arịrị anyị. Onye nọ n'aka nri nna, meere anyị ebere. N'ihi na sọ gị dị asọ, sọ gị bụ di nwenu, sọ gị o Jesu Kristi kacha dị enu, nyere mmụọ nsọ na ebube Chukwu nna. Amen. Ka anyị yọọ ayịyọ. Chineke ji ike niile dị ebe ebe, mgbe mmụọ nsọ dakwasara Jesu oge a na-eme ya mmiri Chukwu na osimiri Jọdan, ị gosiri anyị na Jesu bụ nwa gị, onye ihe ya na-amasị gị. Biko mee ka anyị bụ ndị iji merụ ụmụ ndị a mụrụ site na mmiri na mmụọ nsọ na-akwụdosi ike n'okwu nke ịkpọrọ anyị. Mekwe ka anyị jikọọ ọnụ na-ebi ndụ nke na-amasị gị. Anyị yọrọ nke a site na Kristi dị nwe anyị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee nwa odibo m, onye m weliri aka elu, ọ bụ onye m ghọtara aghọta, onye ihe ya na-atọ m ụtọ n'obi. Inyela ya mmụọ m ka o wee wetara mba niile ikpe nkwụmọtọ. Ọ gaghị eweli olu ya elu ma ọ bụ tie mkpu nke ọ na-eme ka anụ olu ya n'ama. Ọ gaghị agbaji amị a agbajitụrụ agbaji. Ọ gaghịkwa emenụ ire ọkụ na-eme ebube ebube. Ọ gaghị eguzosi ike n'ikpe ka ikpe nkwụmọtọ pụta ihe. Ọ gaghị enwe obi abụọ. Ọ gaghị emeri ya ruo mgbe ikpe nkwụmọtọ ka eguzoro n'elu ụwa, n'ihi na mba niile na-eche iwu ya.
okwu nke osebụla ụwa abụ ọma na azịza ya ihe anyị ga-aza bụ onye nwe anyị ga-eji udo agọzi ndị nke ya. Zanụ ya. Onye nwe anyị udo agọzi ndị nke ya. Onye nwe anyị ga-eji udo agọzi ndị nke ya. Onye nwe anyị ga-eji udo agọzi ndị nke ya. Ọ ga-eji udo. Onye nwe anyị ga-eji udo agọzi ndị nke ya. Onye nwe anyị ga-eji udo agọzi ndị nke ya. Unu bụ ụmụ Chineke, nyenụ di nwenu otuto na ike. Nyenụ di nwenu otuto kwesịrị aha ya. Sọpụrụnụ di nwenu n'ebe ya dị nsọ. Ọ ga-eji udo. Onye nwe anyị ga-eji udo agọzi ndị nke ya. Onye nwe anyị ga-eji udo agọzi ndị nke ya. Olu nke di nwenu na-ada ụda n'elu mmiri. Olu nke di nwenu na-ada ụda n'elu nnukwu osimiri. Olu nke di nwenu jupụtara n'ike. Olu di nwenu dị nnukwu ebube. Ọ ga-eji udo. Onye nwe anyị ga-eji udo agọzi ndị nke ya. Onye nwe anyị ga-eji udo agọzi ndị nke ya. Chineke dị ebube na-agba ka egbe eluigwe, n'ebe ya dị nsọ mmadụ niile na-eti mkpu na-asị otito. Onye nwe anyị nọ n'oche eze ya n'elu mmiri. Onye nwe anyị nọ n'ugwu eze ya ruo mgbe ebighị ebi. Ọ ga-eji udo. Onye nwe anyị ga-eji udo agọzi ndị nke ya. Onye nwe anyị ga-eji udo agọzi ndị nke ya. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Pita wee bido okwuchukwu ya sị, ugbu a ka m na-aghọta n'eziokwu na Chineke abụghị onye na-asọ mmadụ anya, kama na mba ọbụla onye ọbụla kwụbara aka ya ọtọ na-atụkwara ya egwu ka ọ na-anabata nke ọma. Ọ bụ ezie na Chineke zitere ụmụ Izrel okwu ya, ọ bụkwa ha ka ewetara ozi ọma nke udo site n'ọnụ Jesu Kristi. Ma Jesu Kristi bụ onye nwe mmadụ niile. Eleghị anya unu anụla ihe ukwu ahụ merenụ na Judia na nso nso a. Ọ bụ maka Jesu onye Nazaret, onye Chineke jiri mmụọ nsọ na ike chi echichi, n'otu o si bido na Galili mgbe Jọn kwuchara okwuchukwu maka mmiri chukwu. N'ihi na Chineke nọnyere Jesu, o jegharịrị na-eme mma na-agwọ ndị niile dara n'ike nke ekwensu. Okwu nke osebụla ụwa. Hallelujah.
nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke Luku dere. Otito dịrị gị, inwe Ume na obi kụrụ ndị mmadụ n'elu ebe ha bidorola na-eche n'obi ha ma Jọn o nwere ike ịbụ onye nzọpụta ahụ a na-atụ anya ya. N'ihi ya ka Jọn ji kwuo ya hoo ha wee sị, eji mmiri na-eme unu mmiri Chukwu, ma onye ka m ike na-abịa, onye m na-ekwesịghị ọbụnagodu ịtọpụ eriri akpụkpọ ụkwụ ya. Ọ ga-eji mmụọ nsọ na ọkụ mee unu mmiri Chukwu. Mgbe e mesịrị mmadụ dum mmiri Chukwu, mgbe Jesu nọ na-ekpe ekpere ka e mesịrị ya mmiri Chukwu nke ya, eluigwe meghere, mmụọ nsọ dakwasịrị ya n'ụdị n'uduru. Olu wee si n'eluigwe kwuo sị, ị bụ nwa m hụrụ n'anya, ihe gị na-amasị m. Ozi ọma nke ose bụrụ ụwa. otito dịrị gị, Kristi. Nke a unu ma dele jụụ, udo dịkwa. Omicron ka ọ Delta. Ke nke ji kpasịrị unu otu a. Holy Ghost. Amen. Tata Fidelis ọnwụ bụ ya na ekene ọnwụ bụ ya na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche na ndị ọzọ gasị dịka esi wee kpọpụta na mbido ajamas. Ọtụtụ mmadụ na-ekene Chineke. Ọ ife magbulu onwe ya na anyị na-apụta n'igwe wee na-atụrụ Chineke mma mma. Mbọsị ndụ anyị niile bụ mbọsị ndụ gịnị? Ndụ ekene. Ekene ọ bịala ụka? Kedu ebe ọ nọ? Oke, ọ nọ n'azụ. Kene Chineke na ọ na-emere anyị o. Kene ya, ọ na-emere anyị ihe ọma. Si kubili ebe a, ama na ndị jere ụka aleluya ka na ebe a. So maka dobili ebe a. Mana n'ụzọ pụrụ iche, tata ka a na-eli olili maka mmiri Chukwu dị nwana anyị Jesu Kristi. O wee bụrụ nnukwu ife ọṅụ nyela anyị iji wee kenekwa Chineke. Maka na mmiri Chukwu emelu Jesu Kristi bụ maka ọdịmma anyị. Gịnị bụ baptizim? Dịka katekizim anyị si gwa anyị, baptizim bụ gịnị? Sakrament. Mee anyị ụmụ otu Kristi n'otu nzukọ. Baptizim, sakrament, na-eme anyị
ụmụ nke Chineke, ọ na-awụchapụgodo anyị njọ ekele ụwa. Ọnya ka baptizim ji wee bụrụ ife iji wee nye Chineke gịnị ekene. Ọ na-ekpochapụ njọ ekele ụwa. Ọkwanụ njọ ekele ụwa a butere ọnwụ. Chineke kelu mmadụ ụbọchị mbụ n'ọkwa gịnị ịnwụ anwụ na gịnị ịdị asọ. Ekwensu bulubata ka o tisaa. Ọnwụ solu njọ wee mee gịnị wee bata. Mana osike ikenụ imesasị ife Chineke mee gịnị meziri. Jesu Kristi wee bịa ka o mezie. Ọkwana ya bụ mmeli Chukwu a na-eli olili ya taata. Imezi nya bụ ife ekwensu chọrọ imesasị eri mbido ụwa. Kpochapụ njọ ekele ụwa. Ọ bụ na ọ bụrụ ikpochapụ njọ ekele ụwa, anyị nwụrụ, anyị anwụrụ pee. Mana maka ifi mmiri Chukwu a nke Jesu mere na nke emere anyị nwụrụ, olileanya ma gịnị olileanya dị. Ọnwụ ya n'obe, ọnwụ ya n'obe, ọnwụ ya n'obe, ọnwụ ya nwetara. Baptizim a na-eli olili ya tata na-enyere anyị aka, amen, ka anyị nwee obi ilu ana na ụmụnne anyị ndị rapụgoro ụwa, ma ndị nwụrụ n'anyasị nyaa, ma ndị nwụrụ n'ụtụtụ taa, na afa niile nọ na gịnị ezumike ebe. Baptizim a unu fọlọ, ọ na-ekpochapụ njọ ekele ụwa, ma anyị ndị otu Chineke na ndị nke nzukọ. Unu afụghị ife o ji bụrụ na baptizim, olili baptizim a na-eli tata bụ nnukwu ife ọnwụ, bụrụkwazị nnukwu oge anyị ga-eji na-enye Chineke gịnị ekene. Ọ bụ na enwezi ụka mmiri Chukwu emelụ anyị niile, anyị aka bụ ndị ndụfa mere gịnị n'ala n'iyi. Adịghị nnekwa anya na mmiri Chukwu a na-ekwu maka ya bụ sakramenti nke mbụ na mbụ onye ọbụla ga-eme gịnị na-anata. Ihe anọkata jebe chie fada ma ọ gbaa akwụkwọ ma ọ nata olili ma ọ mee mmiri Chukwu ma ọ mee nata sacrament of confirmation, na-eburu ụzọ mee gịnị mee mmiri Chukwu. Ọnya ka o ji dị mkpa na anyị na-ekene dị nwa anyị Jesu Kristi maka nnukwu sakrament nke baptizim nke o nyere ụka ya. Ọkwa na ya kpatalụ na omenala anyị dịka ndị ụka bụ na amụọ nwata tata, mkpụrụ ụbọchị one ma one emenye gịnị emenye mmiri Chukwu, maka na ada ama ka ọ ya bụ Chineke si na nwata a mụrụ tata na echi na ọ ya na-achitebe udo anya na-emere gịnị na-akwadoro ya akwado. So this is a sacrament of hope, a sacrament of consolation and comfort. Amen. Ebe ọ bụ na sakramenti baptizim na-ekpochapụ njọ ekele ụwa, anyị wee gbakọ na tata wee na-eli olili maka emume mmiri Chukwu nke Jesu Kristi. Jesu Kristi o nwere nke o metara eji wee mie mmiri Chukwu. Kedu ife eji
emezi Jesu Kristi mmeli Chukwu ebe ọ bụ na o buru njọ ekele ụwa. Maka ọ bịara n'ụdị mmadụ ya ka o ji techalụ njọ. Jesu bịara n'ụdị mmadụ wee techalụ njọ. Ọ ife ị na-ekwu? Ị na-ekwuzi mụ ya akụzila ụnụ. Gị nya kwutela sị m kụzibe efukwa ka ọ gọziela anyị mmiri baptizim. Ọ dị mma, nke a na-agọzikwa imezu iwu ya na ọ bụrụ na ọ dịka mkpa na ọjọọ si imezu iwu. Okay, amen. Ife Jesu Kristi ji wee mee mmiri Chukwu n'agbanyeghị na o nwere ntụpọ njọ ọbụla bụ ka o wee gosi anyị na mmiri Chukwu anyị melụ bụ maka ibi ndụ nṅomi. Mmiri Chukwu anyị melụ bụ maka ime gịnị? Ibi ndụ nṅomi, to live exemplary life. He has set the pace. In other words, ọ bụ na anyị emechaa mmiri Chukwu awụchasị anyị njọ ekele ụwa, anyị abụrụ ndị otu Kristi, mana anyị adịghị ebi ndụ ndị emeli mmiri Chukwu. It is all zero. So Jesu Kristi kwetalụ ka emenye mmiri Chukwu n'agbanyeghị na ọ kwesịrọ ka emenye mmiri Chukwu, ka ọ nwee kụziela anyị na mmiri Chukwu emela anyị bụ maka ibi ndụ gịnị? Nṅomi. Ọ bụrụ sọsọ ya, o jikwa ọnwụ ya n'enu obe wee kụziela anyị maka ndụ ime gịnị? Ịta afụfụ. All through his life was always an exemplary life. So bros also na ime mmeri Chukwu ka o ji nwetọọla anyị ụkpụrụ ibi ndụ nṅomi. Amen. Mgbe o jere ka ọ saa ụmụazụ ya ụkwụ, Peter na-eme nịga ya asakwa m ụkwụ, mmiri adịghị erugharị azụ. Yesu wee sị ya, ọ bụ na m asara gị ụkwụ, gụpụ onwe gị na ndị nke m. O wee saa afọ ụkwụ iji wee gosikwa anyị the example of humility. Ifugo ndụ Jesu. So ọ bụrụ ọsọ na mmiri Chukwu a bụ ebe ọ na-egosi anyị na ọkpụkpọ Chineke kpọrọ anyị na ife eji wụchapụ anyị njọ ekele ụwa bụ ka anyị bibezie ndụ gịnị? Ndụ nṅomi. Amen. Anyị jezie n'ife ọgụgụ nke mbụ, anyị enwefụzie ebe ndụ nṅomi anụnwa ga-apụta ife. Ma ife ọgụgụ nke bụwa partiality ma ọ bụ ikpe oke, ọ bụ ndụ nṅomi? Ọ bụrụ ọnụ. Ndụ tigbue zogbue, onye nọchi ụzọ si zogbue, ọ bụ ndụ nṅomi? Ndụ nṅomi bụ ndụ udo, ndụ ịkwụba aka ọtọ, ndụ ikpe nkwụmọtọ, ndụ ezi omume, ndụ obi nwanne malụ nwanne ya. Onye bụ ndụ baptizim. And ife anyị ji achịala uche otu a bụ ka anyị nwee ghọta na obero na eji m certificate na-emelụ m baptizim, mana m ada ebi ndụ
onye emere gịnị mmiri chukwu. Njiri certificate na-echiri m fada mana mmadụ ebi ndụ onye echiri gịnị fada. Ijiri certificate na ịnụrụ di na nwunye mana ide ebi ndụ onye emere gịnị onye emere mmiri chukwu. Baptism nke emere gị adịgo gịnị questionable. So n'isiokwu anyị tata bụ na mmiri chukwu emere anyị na-elotela anyị na baptism bụ maka ibi ndụ kwesịrị gịnị nṅomi. Ife oziọma ji wee mechie okwu tata bụ na unu si n'eluigwe wee daa wee sị, nke a bụ nwa m fụrụ n'anya, onye omume ya na-eme gịnị amasị m. Ọ baptizim ga-enyere anyị aka ikwu ụdị okwu a n'ebe mmadụ ibe anyị nọ. Ọ bụ na baptizim emere anyị enwere ike inyere anyị aka ka anyị gwa nwanne anyị bụ onye nke mụ na gị si ofu ezinụlọ wee pụta, omume gị na-eme gịnị amasị m. Ọ bụ na mmiri chukwu emere anyị enwere ike inyere anyị aka ka anyị kwuo ife a, o nyekwara nsogbu. Kedu onye ya gwa nwanne m ịbụ nwanne m, ezi omume gị na-eme gịnị na-amasị m, tupu inwenye aka enu chekikwa ọfụma maka inwe ike ị na-enwenyi onye nke ọzọ eme gịnị adọtue gị nọrọ nwayọọ ọsịsọ. Ịchọ ka ngwa fada nke ị na-eme, o di m ọma, ife gị na-amasị m, afụrụ m gị n'anya, ke ndị ya ekwu ya. Biko unu si n'enu wee daa wee sị maka Jesu emere mmiri chukwu, nke a nwa m fụrụ n'anya, onye omume ya na-eme gịnị na-amasị m. Ị ya agwa ya di gị, ị ya agwa ya nwunye gị, ị ya agwa ya nwanne gị nwoke, ị ya agwa ya nwanne gị nwaanyị, ị ya agwa ya fada unu, anyị agwa unu ya. Ifugo ife baptizim pụtara. Anyị nwee na-ayọ Chineke ka o nyere anyị aka ka anyị nwee ike site na isonye na aja Mass ka anyị bibe ndụ mmiri chukwu emere anyị, ndụ udo, ndụ ịfụnanya, ndụ mgbaghalụ, ndụ obi ebele, ndụ umeanị, ndụ onye emena gịnị onye agha na nwanne ya. Finally, amen. Anyị mere Jesu Kristi mmiri chukwu efu na arọ na-ebido arọ 2022 ebido CF enwee mee nye mmiri chukwu ọ ka o lotela anyị maka mmiri chukwu nke anyị nke Chineke chọziri ka isi na ya wee kpochapụzịa ife ochie bido ndụ gịnị ndụ ọfụ. Efuge na ọ bụrụ by accident ke mmiri chukwu Jesu Kristi ji wee danye n'ụbọchị taa. Otu o si ekpochapụ njọ ekele ụwa ka Chineke si wee chọọ ka anyị kpochapụzịa ọgụ ọbụ anụlụ, esemokwu ọbụ nke gara aga, ọ gago ka ndụ ọfụ, ndụ ịfụnanya, ndụ udo, ndụ aṅụrị wee mee gịnị wee chịba. Ka Chineke nyere anyị aka ka anyị kwudosi ike ndụ o nyere anyị site na mmiri na mmụọ nsọ. Anyị yọrọ nke a site na Kristi dị nwe n'anyị. Ekwupụta m gwa Chineke ji ike niile, ree n'igwe n'ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, ha mụrụ ya mụ emeghị eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu,
onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa afụfụ, ọ nwụọ, enie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, orogo n'eluigwe nọrọ n'aka nri Nna, na ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe m na-enye ndụ, onye siri na Nna na Nwa pụta, onye a na-esekpụrụ na-etogoro ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Anyị nweluzie n'oge a wee kọwapụtalụ Chineke otu o si wee na-akpa anyị. Dị nwe n'anyị nụrụ arịrịọ anyị. Dị nwe n'anyị nụrụ ayịya anyị. Maka ndị niile tiri mmiri Chukwu, ka anyị na-ebi n'udo, ikpe ziri ezi, ịdị n'otu, wee na-agba akaebe maka oku a kpọrọ anyị n'ozi ọma. Anyị ayọ gị dị nwe n'anyị. Dị nwe nụrụ ayịya anyị. Maka ndị ọchịchị na ndị omebe iwu n'obodo niile n'ụwa, ka ha na-agba mbọ maka ikpe ziri ezi na ịkwụsị ịkpa oke nke agbụrụ onye si ma ọ bụ onye akụ na ụba ha. Anyị ayọ gị dị nwe n'anyị. Dị nwe nụrụ ayịya anyị. Maka ndị niile agha nara akụ na ụba ha n'iyi na mba dị iche iche, ka ha mata udo nke ga-adịgide site n'ozi ọma Kristi. Anyị ayọ gị dị nwe n'anyị. Dị nwe nụrụ ayịya anyị. Maka ụmụ na-eto eto ndị si n'ụzọ nke Chineke na-aga ụzọ mkpafu, ka ha chọta n'ime ezinụlọ Kristi ezi ndị enyi ndị ga-akasi ha obi ma dughachie ha n'ụzọ nke okwukwe. Anyị ayọ gị dị nwe n'anyị. Dị nwe nụrụ ayịya anyị. Maka ndị ọgbakọ okwukwe anyị, ka anyị na-ebi ndụ nke na-emejupụta nkwa anyị kwere na baptizim anyị oge niile. Maka ndị niile nọ n'ihe mgbu dị iche iche, ka ife nke Kristi gbaa ha ume n'ụbọchị n'ọnọdụ fa niile. Anyị ayọ gị dị nwe n'anyị. Dị nwe nụrụ ayịya anyị. Maka ndị niile nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na ajamasị dị asọ tata, na ndị nwụrụ anwụ n'ọdachi dị iche iche, ka ife nke Kristi chakwasị mkpụrụ obi fa, nye ha ezumike ebe ebe. Anyị ayọ gị dị nwe n'anyị. Dị nwe n'anyị nụrụ ayịya anyị. Anyị wee na-agbakwanyezi ka Chineke meela anyị karịa ka anyị yọrọ site na Kristi dị nwe n'anyị. Nyenụ Chineke anyị onyinye dị mma, n'ihi na Chineke bụ onye onyinye. Keleenụ Chukwu nke igwe maka ọgọ ya niile. Onyinye dị mma, Onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-azọ Chukwu. onyinye dị mma, Onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-azọ Chukwu. Keleenụ ya, chi anyị bụ Chukwu dị mma. Keleenụ ya, chi anyị na-echekwa anyị n'ezi. Keleenụ ya, chi anyị na-echekwa anyị n'ụlọ. onyinye dị mma, Onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-azọ Chukwu.
onyinye ọma werenụ ihe unu nwere gaa nye Chukwu kelenụ Chukwu nyenụ ya onyinye ọma werenụ ihe unu gaa nye Chineke nna ihe nwere gaa nye onye nwe ụwa onyinye obiọma n'inweghị ihe ọbụla nye ya onwe gị kelenụ Chukwu nyenụ ya onyinye ọma werenụ ihe unu nwere kelenụ Chukwu nyenụ ya onyinye ọma werenụ ihe unu nwere gaa nye Chineke nna ahụhụ gị gaa nyekwa ya ma uru gị gawa n'iru ya n'inweghị ihe ọbụla nye ya onwe gị kelenụ Chukwu nyenụ ya onyinye ọma werenụ ihe unu kelenụ Chukwu nyenụ ya onyinye ọma werenụ ihe unu nwere gaa nye Chineke nna uru gị gaa nyekwa ya ma ahụhụ gị gawa n'iru ya n'inweghị ihe ọbụla nye ya kelenụ Chukwu nyenụ ya onyinye ọma werenụ ihe unu kelenụ Chukwu nyenụ ya onyinye ọma werenụ ihe unu nara ekele ụmụ gị na-enye gị ekele ịzụrụ keme nara ekele Chineke ụmụ gị na-enye gị ekele nara ekele ụmụ gị na-enye gị ekele ịzụrụ keme nara ekele enyi ya ụmụ gị na-ebuli aha gị elu ịzụrụ keme nara ekele ya Chineke ụmụ gị na-enye gị ekele ịzụrụ keme nara ekele Chineke ụmụ gị na-enye gị nara ekele enyi ya Chineke ụmụ
eze Jizọs. Aga m ekwu onye na-eme mma echeta obi isi ikele ewo aha ọ bụ ya na-eme mma echeta obi isi ike onye na-eme mmale ewo aha onye na-eme mma onye na-abịa ọzọ echeta obi isi ikele ewo aha anyị ga-eburu aleluya eburu anyị ga-eburu aleluya buru ụmụ Chukwu ga-eburu aleluya eburu buru aleluya buru bagara eze Jizọs onye na-eme mma onye na-abịa ọzọ echeta obi isi ikele ewo aha ọ bụ ya na-agwọ ọrịa sọ ya na-enye nwa echeta obi isi ikele ewo aha onye na-eme mma onye na-enye udo echeta obi isi ikele ewo aha onye na-eme mma onye na-enye nwa echeta obi isi ikele ewo aha onye na-eme mma onye na-enye nri aka na-agwọ ọrịa ewo aha onye na-eme mma onye na-abịa ọzọ onye na-eme mmale ewo aha onye na-eme mma onye na-enye udo aka na-agwọ ọrịa ewo aha bagara eze Jizọs aja dị nsọ aja aja dị nsọ. Yọba na ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ife ga-asọ Chineke ji ike niile na-alụ nnu. Onye nwe anyị na-eme emume na-egosi anyị Kristi dịka nwa gị onye mere ebere kpochapụ njọ nke ụwa. Biko nara onyinye anyị, mee ka onyinye anyị bụ ndị kwere na gị ghọọrọ anyị aja Kristi. Anyị yọrọ nke a site na Kristi dị nwe n'anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi enu ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile
na ebe niile o nna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwa tụ ụwa, n'ihi na mgbe so otu nwa gị gosiri onwe ya n'ụdị nke mmadụ, ụdị nke anyị nwere ike ịnwụ anwụ, o jiri ihe ọhụrụ nke anwụ anwụ nke ya kpọghachi anyị n'ọnọdụ mbụ anyị. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị, nsọ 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 sebụlụwa Chineke nke igwe ndị agha, ebube gị jupụtara n'eluigwe na ala. Hosana n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị. Hosana n'elu kasị elu. Nna ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-ayọ ka ido onyinye ndị a nsọ site n'ihu hasa mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya were nara were achịcha, nye gị ekene na otito, nyawaa ya, nye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richere nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya, sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta na ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ịhụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịfụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, na bishọp anyị bụ Jose Gomez, na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaba n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa, wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwe ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Per ipsum et cum ipso et in ipso est ibi Deo Patri omnipotenti, in unitate Spiritus Sancti, omnis honor et gloria per omnia saecula saeculorum. Precepite salutaribus moniti et divina institutione formati audemus dicere. Pater nostro qui est in celis, sanctificetur nomen tuum, Adveniat regnum tuum, fiat voluntas tua, sicut in cielo et in terra. Panem nostrum quotidianum da nobis hodie, et dimitte nobis debita nostra, sicut et non debitimus debiteribus nostris, et ne nos inducas in tentationem, sed libera nos
amalụ. Zọpụta anyị, anyị na-ayọ gị o osebụlụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ewelu gbanarị nsogbu niile, welu nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otuto ebebe ebebe. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, enekwana anya na njọ anyị, kama nekwesị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Amen. Udo nke osebụlụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekene nke udo. Nwa atụrụ nke Chukwu, nee onye na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị akpọrọ n'olili nke nwa atụrụ Chineke. First Noel, the angels did say, was the certain poor shepherds in field as they lay, in fields where they lay keeping their sheep on a cold winter's night that was so deep. Noel, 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 Noel,
n'ọzara kedu ihe na-eti n'ọzara kedu ihe na-eti n'ọzara kedu ihe na-eti n'ọzara ojelu na-eti mkpu n'ahịa mezienụ ụzọ onye nwe anyị Jizọs mee ka okporo ụzọ ya niile dị ọcha. Jọn pụtara na-eti mkpu n'ọhịa na-eze eluigwe dị nso chegharịanụ. Jọn pụtara na-eti mkpu n'ọhịa Alaeze eluigwe dị nso chegharịanụ. Onye ka nke na-abịa n'azụ, onye na-enweghị ike ga-etọgbọ eriri abalị ụkwụ ya. Onye ka nke na-abịa n'azụ, onye na-enweghị ike ga-etọgbọ eriri abalị ụkwụ ya. mụ onwe m ji mmiri mụgharịa ụlọ ọzọ, ma ya onwe ya ga-eji mmiri na mmụọ nsọ. Onye ka nke na-abịa n'azụ, onye na-enweghị ike ịtọgbọ eriri abalị ụkwụ ya. Onye ka nke na-abịa n'azụ, onye na-enweghị ike ịtọgbọ eriri abalị ụkwụ ya. Jọn bụ onye amụma Chukwu nke sitere na Chineke bịa. Amụma ya Mejuru n'ezie banyere ọbịbịa nwa nke mmadụ. Onye ka nke na-abịa n'azụ, onye na-enweghị ike ịtọgbọ eriri abalị ụkwụ ya. Onye ka nke na-abịa n'azụ, onye na-enweghị ka anyị yọọ ayịyọ. Onyenwe anyị, ijirila oriri nsọ zụọ anyị, anyị ji umeala rịọ
ka ị were obiọma gị mee ka anyị jiri okwukwe na-anụ onu so otu nwa gị were bụrụ ụmụ gị ma n'okwu ọnụ ma n'omume. Anyị yọrọ nke a site na Kristi dị nwe anyị. Otito dịrị Jesu Na ndụ ebe ebe. anyị nwere ọkwa one na one dị mkpa. Parish anyị na-echetakwalụ anyị niile na olili nke Blessed Iwenetansi nke anyị na-eli na parish anyị n'arọ ọbụla. Nke arọ a danalụ na January 16, Feast of the Blessed Iwenetansi. Anyị na-ayọkwazị ndị parish anyị ka onye ọbụla lụọ arụ ya ụka isonyelu ndị otu ekpele Iwenetansi. A na-enwe ekpele na prayer line. Onye chọrọ nọmba prayer line jee na webụsaịtị anyị maọbụ ine anya na bulletin anyị na-enweta n'otu isonye ya na parish a. A na-echetakwazịrị ndị nne na nna ndị nwere ụmụaka a na-akwado maka sakramenti dị iche iche na catechism classes ga-ebidokwa n'isi nso a. Catechism nke First Communion, Confirmation na ndị prayer classes ha ncha ga-ebidokwa n'isi nso a. Ndị nwere ụmụaka dị otu a ka unu nedo anya mgbe a ga-agwa unu na o bidoro ma ị nwere ike kpọọ ọfịs. Ndị parish anyị ndị nwere mkpa maka National ID nke Nigeria, ndị otu na-achịkọbịa ga-abịaghachi n'ọnwa ọzọ. Ha ga-anọ na parish hall anyị. Ndị parish anyị niile nwere mkpa maka National ID anụnwa, nee anya na ị ga-afụ posta fa na email ndị nne ma nke ndị nna ma nke ndị youth. Ọ bụ na idelete gị ịkpọ onye gị na ya nọ n'otu ka ọ fọwọdụkwara gị nke ya. Anyị ga-etinyekwuazị mpempe akwụkwọ posta ha na bulletin board. Ọ bụ na ijelue were kamera gị mere copy of it, iwepụ na ya ewepụ ka ndị ọzọ wee nwee ike fụ ya. Anyị na-echetakwazịrị ndị parish anyị na anyị ka nwere mkpa maka ndị ga na-enye aka n'ụzọ dị iche iche, ọkacha n'ịkwado parish anyị n'ụzọ teknọlọji. Ndị nwere onyinye amala dị otu anyị na-ayọ ka ha kpọtụrụ mụ na onwe m ma ọ bụ kpọtụrụ parish office. Ọ bụrụ ihe dị mkpa na ị ga-ama teknọlọji bido n'isi luo na njedebe. Ihe ka mkpa bụ onye nwere ezigbo mmasị inye aka mee ihe ka ọ dị mma. N'ụzọ pụrụ iche, parish anyị na-echetara ndị otu anyị niile, ndị parish anyị niile na-enye aka n'ụzọ dị iche iche ịkwado ihe niile a na-eme na parish ma na-enye aka ka ihe na-aga ọfụma. Otu ọbụla onye ọbụla nwere ike isi nye aka ka e wee gafere oge ọjọọ nke anyị nọ n'ime, ka Chineke na-enyekwala unu aka na-akwado unu n'ụzọ dị iche iche, na-eneta unu na mkpa unu. Ndị parish anyị niile ndị nwere ụmụaka ga-eme mmiri chukwu. Ndị chọkwaranụ ka echeta ha na jamasị dị asọ. Ndị nwere mkpa nke ezinụlọ, ọ bụgodi ndị mmalụ ndị luzuru ọlụfa. A na-ayọ ndị dị otu a, ndị nwere mkpa dị otu a na parish office anyị ka yekwa oghe. Anyị nwere ike ịkpọ parish office debata afa ụmụaka ha ga-eme mmiri chukwu, ndị na-akwado agbamakwụkwọ na sakramenti ndị ọzọ dị iche iche. N'otu aka afọ, anyị na-echetakwazịrị ndị parish anyị na Religious Education Congress nke Archdiocese anyị na-ekpokọba arọ ọbụla. Nke arọ a ga-adị n'ọnwa Maachị.
information niile gbasara ya a ga-etinyekwuazị ya na bulletin board. Ọ na-adị mkpa na ndị otu Kristi from time to time isonye na nkụzi dị otu a nke ụka na-eji enye anyị agbamume ka onyere anyị aka ide eto n'okwukwe anyị. Biko onye jekwa na bulletin board ya were kamera ya wee mere copy of it ka the original copy nọkwara na bulletin board. N'otu aka afọ ozi ọzọ anyị si na Archdiocese nweta, a ga-enwe information session for diaconate formation married deacons nke Archdiocese na-achịkọba iji kọwara ndị mmadụ mkpa ọ dị parishes inwe married deacons nọ na parish. Nke a ga-eme n'isi nso a, anyị ga-etinye information gbasara ya na bulletin board. Ọ ga-abụ n'ọnwa ọzọ, mbido ọnwa ọzọ. N'aka nke ọzọ, anyị nwere ndị parish anyị ndị mmadụ nwụnarịrị. Anyị chetara otu anyị na-esi eme. Anyị na-ayọ ndị parish anyị ndị dị otu a ka anyị nwee ike kaba arụ kpọluo fa condolukwanụ with them. Ndị anyị na-akpọ kịta bụ Rita Ọhakamnụ na Tadeus Onyekamma. Ndị a papa fa nwụrụ. Rita na Tadeus ka papa fa nwụrụ. Rita bụ nwunye Sab Ọhakamnụ. Ọ bụ na fa nọ n'ụlọ ụka ka fa kwụla ọtọ ka ndị mmadụ mmalụ ndị na-ekwu maka fa. Thank you. Biko ndị parish anyị ndị a bụ ndị otu anyị mmadụ nwụnarị ka anyị kaba arụ kpọluo fa otu anyị si eme na parish anyị. N'aka nke ọzọ ka anyị na-enegharị anya, anyị fụrụ na ụfọdụ ndị otu anyị travel ụfọdụ Christmas season ebidogo nataba. Anyị na-ekene Chineke maka amara njem nke o nyere n'isi unu ma na-ayọkwu ya n'isi ndị ka nọ n'ụzọ ije na-anata anata. Ezinụlọ Fidel na Ekene ọnwụ bụ ya bụ ndị bịara ụka ekene taa si na fa nwere ihe onyinye ha ga-enye ndị bịara ụka na ọ bụrụ na agbasasị ụka. Ihe olili ndị a ha ga-eke, anyị ma otu anyị si eme na parish anyị. Ụmụaka ga-ebu ụzọ emesịa onye ọbụla kaba arụ mekwa ụlọ ụka anyị ka ọ dịkwa ọcha etu ọ na-adị. Otito dịrị Jesu. N'otu aka afọ anyị na-ekenezi ndị tata bụ izizi ha na-esonyere anyị na aja maasị dị asọ. Ọ bụ na o nwere ndị dị otu a ha kwụrụ ọtọ ka anyị soro ha kene Chineke. If today is the first day you're worshiping with us in our parish, we ask that you stand up so we may recognize your presence and thank God with you. Okay, nke pandemic butezi. N'otu aka afọ anyị na-ekene ndị niile nyere aka na aja maasị dị asọ tata, ọkacha ndị kwaya na ụmụaka ndị kụrụ anyị egwu. Ndị ụkọchukwu kaala anyị ụka, Fada Ambrose Udoji na Fada Nwaoneke, onye nke anyị na ya nọgoro fụ abalị one na one gara aga. Ndị nwere afe Blessed Tansi na ndị otu ekpelefa a na-echetela ụnụ na olili Blessed Tansi nke bụ n'ụzọ ụka na-abịa, n'ụka na-abịa January 16th. Ndị otu ụnụ, ndị isi ụnụ na-ayọ ka ụnụ yile efe eji mara ụnụ wee bịa maka ịtụ mma na igosikwanụ nkwado anyị maka onye nke anyị. Otito dịrị Jesu. Anyị na-ekenezi ya bụ osi Ufondụ mara ọkwa. Ọ ka anyị lotekwala ọnwa anyị ọzọ maka ife olili tata pụtalụ
ka anyị kpofue ndụ ochie dịka otu arọ ọfụ na-ebido, ka anyị nwee ike ibi ndụ ime mmiri chukwu nke emere anyị, ka anyị tinye n'ekpere maka ọkwanụ sọ ibi ndụ mmiri chukwu emere anyị ya enye aka obodo anyị adị mma, okwukwe anyị esiwanye ike, udo abata, nsogbu na nyanya na ife tigbue zogbue arọ gara aga ikuku eme gịnị ebufu efa ya ka olili mmiri chukwu emere Jesu Kristi ya nwee ife ọ nwetalụ na ndụ anyị, ya nwee mgbanwe, ya nwee agam n'iru ọ nwetalụ na ndụ anyị. Let it be our focal point of prayer and goal. Ka o nwee ife dị iche. Amen. Onye nwe anyị nọnyere unu, ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agụsigo na Bano n'udo. Go tell it on the mountain, over the hills and everywhere. Go tell it on the mountain that Jesus Christ is born. Go tell it on the mountain, over the hills and everywhere. Go tell it on the mountain that Jesus Christ is born. Go tell it on the mountain, over the hills and everywhere. Go tell it on the mountain that Jesus Christ is born. Why shepherds kept you watching, now wandering flocks by night? Behold, from out of heaven there shone a holy night. Go tell it on the mountain, over the hills and everywhere. Go tell it on the mountain that Jesus Christ is born.